Ego ole ka igota ya? Akpa ego ole? 4,000. Onye igota ihe? Ego niile ego 4,000. Ọ ya ego Nigeria pipia nụ. Ego Nigeria etiri elu. Olu ọwụhụ 4,000. Ịnọ ihe ọwụ 20,000. Ochi ugwu elentere m ga olu gị dabachakwana n'ime ọrịa onye na-anụ ihe na-ekwu ọrịa elehere otu ihe n'ugwu elehere anyị ọrịa onye na-anụ ihe na before na pomagane mabịa ashe before mama bịa private kewo oke naanị m bịa oke kewo off camera oke ngwanụ oge gaga gugu ime iwe ochie shawo ele agwa m ha shi ha kpuchiwo gị shi ego gị anụghị ego gị gwanụ shi ha ekpuchiwo gị isi ọma gị legoro ihe isi gị chaga ọcha elentere ele ihe a ga-eme ne gị ihe abata m ihe ngasa mmiri n'ọkụtụ ị ga-asa ihe akwa ngasa gị ga-asa eji aka ga-asa kwa ya mmiri na-apụ ọkụtụ nwa masa ya ka m na-emebe ọdụmgbo aba m akwa mmiri mgbe akwa mmiri awa ka aka m akawa ji akwafuo ya mmiri ma ọ karịa achị ha agị na-eji aka gị esi nri ọ eziokwu isi nwe isi ma kemgbe orumoto mgbe shibe oge orumoto bụ otu ọnwa ishibe eshiwo ga-hapụ ha ka ha na-eshi ne gị nọ onwe ihe ị chọrọ amaghị eshi ọrịa na-eshitepụ ihe na-eri ọrịa onye na-eshitepụ ihe na-eri gwanụ m eshi ha magi andị na-eri magi oge na-eri magi ogiri ogiri ka ị na-eri oke ngwa biko nyetogodo anyị Weso Nwanne Foundation anya dị n'enyi ka ugbu a bịa ịnọ ọsha anyị Weso Nwanne Foundation bi n'enyi ka eshi anyị bụ ene gị Weso Nwanne Foundation nwa nwunye gị onwe kenu ala bekee Willie aya na-ahụ maka Weso Nwanne Foundation ngwa nsogbu adịghị ihe ekwugekọ ugbo uwo si Weso Nwanne Foundation anyị zitere anyị si anyị wee ene gị ego ọwụrụ nri ihe niile ma ogiri ma ụgba ma ọwụ mkpụrụ ọgwụ iji aṅụ mkpụrụ ọgwụ ngwa ha enye gị mkpụrụ ọgwụ ngwa lekwe ka ewe ego akwa ego ya ngwa gụọ ya agụọ gụọ ya chere ka ọ gụcha ego ka ọ gụcha jiri aka gị gụma gụma emeka otu ihe n'isi hụ isi nne kpụpụta okwu a ga-ekpe ihe atara ya pa ya chere gba nkịtị ka ọ gụcha ego Seserio kada. Nwanne na nwanne
One and get out of the church committee. No one can again. I ban, show me back to ego ole ka igota ya akpa ego ole 4,000 onye igota ihe ego niile ego 4,000 ọya ego Nigeria pipia anụ ego Nigeria etiri elu olu ọwụhụ 4,000 ịnọ ihe owu 20,000 20 agụ 1,000 2,000 3,000 agụruo ya ehe ka akpa ego ya nnọ akwa akpa ego anọ ehe ga-ewe akpa ego anọ ịnọ ngwa na-eme ga-ejiri ya zụọ ihe nọ soshal ọwụ Wese Nwanne Foundation elekwe na ekpere ga-ekpere Wese Nwanne kpere na ekpere Wese Nwanne ma ga-akpekwere ga-etikwa aha ndị na-arụ ọrụ na Wese Nwanne otu anyị ndị ụmụ ahụ abịa ụmụ mberede na-abịa etinye m ekpere gbaa mma ịkwa mma Virginia nwunye gị nwe nwa ya nwoke ke ntakịrị ka na-ala bekee anyị jiri ha chabịa lete gị nyekwenụ gị ihe iji zụrụ mkpụrụ ọgwụ ịkwa ọwụ ụmụnne gị ndị ụmụọgwụ ngwa kpere anyị ekpere kpere anyị ekpere onye nyere gị ego ya wili nwa nwunye gị nwe gọziekwanụ ndị o dupụtara si abịa wetene gị ya gana ekpere ngozi Jizọs ise Chineke apụrụ m niile Chineke na-apụghị nwa ọnwụ onye na-ahụ n'ihe na-ahụ n'nzuzo ebe niile ụmụ ọnụ anya ga-anọchi ha Chineke bụ ka ekpere ka ha agaghị egbe ha ka ha kụbiri ume ndụ n'ike ahịa ha na-azụ a ga n'iru ekwere ha chọrọ okwu ga-eru ha nri Jehova na udo na amara ka a na-echeta ụmụnne ndị n'ụlọ na-echeta nne na nna ka amara wee ruo ha aka ekwere ka ha nọ na mmehie onye n'ụzọ ije tochita ahụ dị onye n'ụzọ ije nne ya jụọ ya hụcha ọbịa ha ya wee nne ya n'afọ ekwere ka ahụ ụmụ ji agwa ha n'aha Jizọs onwe ihe mmadụ na-agọcha agụ ya etorere ha n'ịkpọ nwaanyị ha ga-akpọ ha bụ onye ahụ dị mma ụmụ nwaanyị ihe na ha echeka ike ogwu ụkara egbochie ha nnọọ agakwanụ ha egbuchikwu Jizọs agaghịkwa ọ ga-abara ha ba ụkwụ nna o jiri iko na moto jikwa na ya ọha n'aha ise leruo n'anya ka ọma nyewepụta nna dị ezote ezinụlọ na-eshi aga ọ gakwa ka ọma nna ga-ajọ jụọ na onye akpa ha na-ajụkwa onye dịkukunu ndị dịkukunu na-ekwu ihe amachi ha wee nọ nwayọọ ndị alụba nwee nna ga-alụ lọta na ndị alụ achị m onye akpọtara mere ọ gbochara ọhụrụ ụzọ ọ kpọtabeghị leruo n'anya ala ihe nwa ha ofere Nwadị Ndụka
Nke a wụ ọkwa nne. Nke a tọrọ gị. ngwa la yo me no oche gaga gugu ngwa me no ke we abịa ego gị jiri eleta m onwe gị no enyekwa ya mmadụ nye sọsọ onye ga-elete onye ga-eji anaghị no ebe ha ndị chọcha bịa nna ya ndị eji nze na ya n'ọbụla asa anya mmiri ọnwa ịtọka ahụ nwanye erime otu onye atọ ofe kpegbu ome ego ma awụfu anwụ owu nga ahụ na kwụrụ ya Chineke gozie anyị ego ma awụfu anwụ owu nne awụfu na nwa owu maka na nne m echi ji ọnwa ọkwara ọwụsọ ọnwa ndị na-abịa ulele mgbe nna dị ndụ nna m esi n'ebe ọ dịkwa ego ọkpa o nwere ike pụọ dị ebiri dịkwa ego ọhụ ozi ego ọhụ chinyere m ndị gaja m nwere n'ụlọ na ọrịa mmadụ asatọ na anọ m nwere ndị ahụ gaja m echi a gaja m nwere ahụ n'ụlọ